I lose that video. I lose this one 2 times. Five. Open just do wall. You see me here, and I tell you before in the next 30 minutes. I'm based very sensitive, Mama. I don't know. So, because near time, after time, we're long. Or the moment. Man, he made mistake. He made mistake. He came nasty form where I had a polling at the form. Because if I'm here, even I will step down. Watch if you know when step down. So I got a step down and everything. They will be there away from one. I mistake I 2-3 hours. My man, that one. I made the mistake. He came here. I mean, if we are, you can depend on formula. Can I take your time? Form of Antonino. I see an office, no, but you know, for a to pay, which is this very one now and this one. Sure. If you can just go there, such a mail and get. Okay, how much I know direct? Oh, my God, almost gonna back out. I said, I remember we are looking at now. And I'm back out the issue. Fana banana blow the same. We have blow the same thing, yes. And I blow. Obu foundation Obu Ndichie. Obu Ndichie. Oya ka anọ na-akpanye m nkata ka o wee ghọọ ngịga. Na-akpanye m nkata ka o wee ghọọ ngịga.
Ndichie bụ Egbenamma Ejiegbundiilo. Mmiri enwile ọzọ Igbo ndụ aka ji ọgụ ga-ebe na-aja Egbenamma Ejiegbundiilo. Anyị si na onye ahụ obodo iwe. A na-akpanye nkata ka ọ ghọọ ngịga. Ọ ka a na-atụ alụ ya. Iwe anyị na-eme bụ ka iwe ọdụ mma. Anyị si anyị kene m ndị ichie ezumezu ndị ichie ọra ndị ichie ebe nna m kene ezumezu ndị ichie si ikwu nne m si anyị kenele unu. Sì, a me sto così, a me questa dentro. Oh, all right. Vai bute zozo Dai voce Agbia. Ọzọ fọrọ m ibe ahụ emerie aja ọsọ. Oh yeah, better.